na-eme gịnị afịọ ọwụ ihe ọma m ikuku ngozi m ihe dị mmemme nna so ya mee n'ihu ụmụ ụwa ji mana na Chineke dị mma onye ọbụla nwaanyị ya ma nwa ihe ọma nwa ga agachakwa na skul nwee satifiketi nwere gwa ọrụ ọgwa ha ọma ahụ aka mmadụ ka ya feji ogbenye megide bọọgala bịa n'ụlọ ọgwụ ihe ọma ahụ ọma makwa nna mma makwa nna mma ahụ aka mmadụ hụ aka ya ya bụ otu ebe a dị ihe ọma ma emekwala m n'azụ ya ma ebu n'ihu ihe ọma ma emekwala m n'azụ ka ma ebu n'ihu ihe dị mmebekwala m n'azụ ya ma ebu n'ihu ihe ọma mụhe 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 onye na-anya n'ike ihe mara mmebekwala m n'azụ Chineke m ihe dị mmebekwala m n'azụ ya ma ebu n'ihu ihe mara mmebekwala m n'azụ ka ma ebu n'ihu ihe ọma mụhe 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 onye na-anya n'ike ihe ọma mgbe m n'ihu ya mere m n'azụ ya mere m mgbe m dị ndụ ya mere m mgbe m nwụrụ anwụ ihe dị mmebekwala m n'azụ ya mee m n'ihu ihe mara mmebekwala m n'azụ ya mee m n'ihu ihe mara mmebekwala m n'azụ ya na-anya n'ike nwa ọma bịakwala m n'azụ ya mee m n'ihu ego mara mma bịakwala m n'azụ ya mee m n'ihu ụlọ mara mma bịara m n'azụ ya bịa m n'ihu ihe ọma mụhe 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 onye na-anya n'ike papa nga weze ọkwa ihe ọma anwụghị mma m dala ejima ọkwa ihe ọma anwaghị m mma ọkwa ihe ọma ada m na onye gbaga nkwụ ọkwa ihe ọma anya ọma na anya nwanne enwekwe na onye ihe ọma sọsọ n'elu ụwa ebe Ngozi kalụ akwala ndị dịrị ya ọkwa ihe ọma ihe ọma mụhe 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 onye na-anya ekele kwere m His Royal Highness Eze Charles N. Irebu o mepụrụ onye ọ nara ahụ ezie one of ụmụ ezie nguru Chairman Managing Director All States Transport Service onye eze ekele eze mma mma enyi ụmụ okorobịa ọtịmedaki ekelele o weta ebe a dị ana m ahụ echesarụ ga ha ọnụ Moses Nwachukwu ịwa ya mma ihe ọma ya emela anyị n'ihu ọ ga-eme anyị n'azụ awaghị matụrụla ime ọmụọla n'udo kucha ọkwa ihe ọma ọkwa ihe ọma ọkwa ihe ọma ụwa dịkwara gị mma ekelele m Monica alụ akwala n'odelu ya ọkwa ihe ọma asị m ekele ndịrị nwoke mma dịrị nwaanyị mma onye si ihe ome mere n'ihe omeme ike abịa nna ahụhụ n'elu ụwa zụcha ụmụmụ ndachala ahụhụ zụcha ụmụmụ ha nwerie onye rụkwa nnarụ ga-eri eri ọkwa omere rie mazụ moto n'elu ụwa aga m ịgba ya gba nzọ moto le dedile aga m ịgba ya gba dede nkiri a na-eto udo dịkwara gị dịkwara ezila ụlọ gị Mọmi Silia eto ewele onye ile ihe ọma ka a na-esita ka ikwuru ọwụ ihe ọma ekwu ihe abịahụle ha ọzọ afọ si mee abịahụle ha ọzọ ngwa nje esiri wawa chi ya lukurando egwe ji nwayọ nwayọ anya ga ọ bụla maka moto osola gbakasịatọ gbọọ ya gbọọ ewele ije nwa ngwengwe enweghị ihe ọma bịara ezinụlọ na-aga adị hapi egwu agbajiala ụja ujiri eruru ya bara ndanda ekele ntị Emeka Ihedioha Deputy Speaker Federal House of Representatives anyị kwụ gị n'azụ gaa n'iru nwoke bekee ihe ọma
ọma ga-emekwule gị n'azụ kama ya mee gị n'ihu. Kedu kwanụ maka Chief Valigbo Chief emetụ mba hụ dike? udo dịkwara gị sa emetụ mba. Kedu kwanụ maka Austin Papa onye ka anyị na Abuja? Ezi enyi Dr. Goodluck Jonathan omere nwa ogbenye Daddy Austin ekere aka ụmụ mbise ji ga-eme ọnụ. ma ọ onye na-asọ ọnụ ya asọ nwanne. ọzọba tororo dedentena tusu nwanna dolodolo nje ihe ọma mara mma ahebere oche tọgbolo onwe ya His Excellency o welere oche asị kụrụ ọcha ihe ọma ga-emele gị n'ihu gaa n'ihu lọghani nwanne m nwoke azụla na moto bunye m Ọgwụ ihe ọma o. nwanne m nwaanyị amụọ na ejima Ọgwụ ihe ọma o. ekele Progressive Brothers Organization of Nigeria wadịkwuru unu mma daki ekelele Ndị ma ka esi eme. annukara aka gaa n'ihu na laghachi n'azụ ọzọba ekele ndị Donatus ụmụnna kwi ọnwa afọ ụbọchị dede ya gaa n'ihu ekele m oke enyi m bụọ ya abụọ nwafọ nekedi ụwa dịkwara gị mma His Royal Highness eze Marcellinus nwatụrụ ọcha onye eze biri ikwe Iwu ihe ọma kpọrọ anyị. dede nsera kus nwunye ga amụkara gị ụmụ dị mma Ọgwụ ihe ọma o. dede nkọli chigela gị ụgbọala dị mma Ọgwụ ihe ọma o. ịmachipọga m injinia na-ahazi olu m nwunye ga amụkara gị ejima Ọgwụ ihe ọma o. brọ Ihe ọma enwere onye ihe ọma sọsọkwanụ? ekele m dede Nchibụzọ ọpara ezi nwanne John Kennedy ochi na alụm ọpara ngwuru ụwa dịkwara gị mma dede anyị kwụ gị n'azụ daki ekelele High Chief Valigbo dede nkajeta n'Ogbonna udo dịkwara unu onye sahụma dị mma ya nwa oje ehiri ike ngagba ọbịa na tụ ọbịa lụọ dị ya dịde ureli mma ihe ọma ka ịtụga dede ndebak Ogbonna Achileka gọziele go si gị ririwe ọchịwa ọnwa mba nnọọ Ihe mara mma emekwele m ụzọ azụ ya mee m n'ihu. Ụlọ dị mma gakwala m n'azụ ya ga m n'ihu. Ọnwa dị mma makwala m n'azụ ya ga m n'ihu. Moto dị mma mekwele m n'azụ ya mee emu n'ihu Dynamic Brothers ihe ọma gbowu n'otu otu gawa n'ihu akwụmụrụ n'azụ ọkụ o si mee. Dedus Amadi nwa gai dede Nchime Igwe ịdị too much daki ekelele gị dede Christian Ibe Chileka gọziele gị denye gị mfada n'ezinụlọ gị dede ọkwụ ihe ọma nwanne banyị ya hụkwe m Fada Pascal ọbara ọkwụ ihe ọma dọtelesobi nwafọ bama chukwu egbuli ogelu dede ọkwụ ihe ọma dede Felicie nwafọ ọgbakpọ Achileka gọziela go dede Ọgwụ ihe ọma o. Felix Amadi nwafe nye ugwu ji eme ọnụ ihe ọma chai ọdọgbule m esire n'elu ego onye ọbụla nwa ya gachiri ụzọ ije lọba na parakọlọ obi ya dị ndị nwunye dị mma isi nkwuo esi nka ọgwụ ihe ọma Elu ụwa anyị nọ n'ime ya, elu ya rịra shuga n'ọnụ ya bụ ofu ya. Elu ụwa anyị onwe onye ọwụ awanye mamọ na-ejima ọkụ ihe ọma ogbenye anụ ọnụ ụlọ dị mma Ọgwụ ihe ọma o. nwanyị a ga-amụtala ejima. Ọgwụ ihe ọma o. Apapa mazọla moto dị mma ọkụ ihe ọma ihe ọma memekwele m n'azụ ya mee m ihe ọma memekwele m n'azụ ya mee m n'ihu. Ihe dị mma memekwele m n'azụ ya mee m n'ihu. Nwa dị mma gakwala m n'azụ ya bịa m n'ihu. Ụlọ dị mma bịakwala m n'azụ ya bịa m n'ihu. Ihe ọma m ihe ọma m ihe ọma m
Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, yamemudiwo. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, yamemudiwo. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamami, yamemudiwo. Iyamami, iyamami, iyamamule. Iyamami, iyamamule. Yabianihu, yabelanazo. Ọkụ o si mee otu mmezi Daki abịaruola. Daki Njeno, ije nwayọ. obodo na-eto John Shakro. Daki and is the last band of Africa. Ya na Yongo nne. Ndị nwe egwu nwada egwu hụrụ were oche egwu ahụ ya weri ọnọ. Daki owe onye nkwa agaghị m ahapụ ndị bụrụ m ụzọ wee tiwe egwu mgbogo. A sịkwa m ụlọ ekele mma mmanwụ udo P-Men Association gali n'ihu. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola. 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 Anyị jikwuru udo wee bịa. Udo dịkwara ndị chọrọ udo n'elu ụwa. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola. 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 ije nwayọ. Otime Dakiye, oke nwa n'obe egwu gbadaruola o. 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 Aye, aye, mama ye, kwa ogene. Aye, aye, mama ye, kwa ogene. Onye meziri n'elu ụwa ya ghara na ịdị mma o. Gwa m onye meziri n'elu ụwa ya ghara na ịdị mma o. Elimala oke dị mba ye, Eliwoke ihe maka na okenye gbalaga n'ụwa ye. oke dị gbachu ayọsọ. Elimala oke dị mba ye, Eliwoke ihe maka na okenye gbalaga n'ụwa ye. oke dị gbachu ayọsọ. Ekele kele m Dede Sabites Ewelike obi na ala Owerri udo dịkwara go. Ekele kele ndị Nkisili ihu agwụ aka na anya ụgbọala dị mma. Daki ekelele o. Mana ebe anyị bịa na anyị achọghị ọkọkọ, anyị achọghị mgba. N'okwele mgbe ya alala, o ya makwala ịshapụla anyị. Ọ bịara ka mmadụ asị m ya bịagbula ya o. N'oro mgbe anyị alala, o ya makwala ịshapụla anyị o. Daki nne m. Anyị abịarụla o. The live band. Anyị abịarụla o. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola o. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola o. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola o. Otime Sidofule, Oke mama no venyo kupa biarola o. ihe nna ya Chineke n'elu ụwa Chukwu nye anyị ndụ ogologo. Ihe nna ya Olisa bi n'igwe Chukwu nye anyị ndụ ogologo. Ogologo ka Ihe anyị ndụ ogologo n'elu ụwa anyị aka mma o, anyị aka mma o. ede anyị aka mma o. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola o. Otime Dakiye, Oke mama no venyo kupa biarola o. Otime Dakiye, Oke mama no venyo Anyị kupa biarola abịarụla o. o. Anyị abịarụla. Oke mama no venyo kupa biarola o. Emachip Recording Studio ọgụwaka na-akụ nkwa. O nwebe anọ. Dr. Sadaki ekelele Dede Siraku sonye na akaziri
Malabo Base oke nwanne Dr. Sadaki ogbo anyị bịakwa na emecha anyị gala akwụkwọ n'ihi na ọ bịara ije nwere ụla o anyị bịakwa na ya chọghọ bụ anyị achọghọ mgbagharụ kwele mgbe ya lala o ya makwala ịchapụla anyị ije nwanwe lelenu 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 ije nwanwe kaki aina ọ gwara ka onye ji adị igodo mgbe ọdụ chi efu ewele ose etiele ọgbajala ya kashia ekwa lekwuye ekwa Daki and his light band of Africa maka kọwara onye isi onye nwụrụ ihe bụ akwa ndị dị ndụ na so Chief Recording Studio ọ nọkwa na-enye egwugwu Mbaise o ebe ọ na-ahịa ọga o ebe anyị na-ayọrọ nkwa ndewo no ekele ndị dị Luke Eto Daddy Luke ekara aka o mere nwanne ekele ndị dị Maslin Nwachukwu ọnwa afọ anụmangwuru ndị dị nka jeta na Ogbonna the back gaa n'iru igidesi ụmụ ụwa ji akpịa na-echi eme eri nri ebe a na-enwe nkwa nwe ha aka ya na-akwanye na ahụ ya na-eje eri nri wụ anya ji ofo n'oge agaga ya mere ala na-ejeluwere isi ya ga-ekpu ala ya one way ala Imo steeti ụkwa n'ebe anyị nọwụrụ nwa Ojobi Chileke aka na-akwọra nkonga ọ ka o si mee Edus Amade Okwes esire n'elu ego ọkpa iji chọọ ya ije nwayọ ọwụ ije nwa nwenwe anyị abịara olu ije nwa nwenwe Agracha must come back ọkpa ọ dị ije nwa nwenwe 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 mama m ije nwa nwenwe dede ije nwa nwenwe ije nwa nwenwe ije nwa nwenwe nwanne m ije nwa nwenwe ọ ije nwa nwenwe ire ọma ka eji na-eji aka n'ogwu elohe ma ya kwụnụ ejije nwa nwenwe elohe ma ya kwụ ejije nwa nwenwe ije nwa nwenwe ije nwa nwenwe ije nwa nwenwe ije nwa nwenwe ewele yawa nwayọ bụ ije nwanne m ije nwa nwenwe gị na-eje ije nwa nwenwe gị na-aga ije nwa nwenwe nwanne m ije nwa nwenwe ya wujeje dede ihe omuzeri ọwụsidọg aka na-akụ ngwa ọtịmedaki oke nwa ịbịarụla ọtịmedaki oke nwa ịbịarụla ọtịmedaki oke nwa na-egwu abịarụla ọtịmedaki oke nwa na-egwu abịarụla jei ibronation ya ga-abịa ị mechara bịa ọtịmedakiye oke nwa na-abanye egwu abịarụla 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 Injinia Chibike Ụkachukwu papa ejima ịwa ya mma ana m anụ ya ojembe nwere onye bịara ije nwụla ebe anyị bịa na anyị achọghị ọga ya chọọ arụkwere mgbe anyị alala isi akụla yo ya malayo ewe ekele ka ekwe Prince Nnamdi Onwule oke enyi Daki na ala ụmụrụkwu ụkwado ọtịmedakiye oke nwa o ọtịmedakiye oke nwa na-abanye egwu abịarụla ọtịmedakiye oke nwa o ọtịmedakiye oke nwa na-abanye egwu abịarụla ọtịmedakiye
dakiye oke nwa o otime dakiye oke nwa na-emenye nkwu abịarụla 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 o ije nwa nwe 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 lele ije nwa nwe ọcha duwole m ọnwa kụrụ ụlọ ya ka ebe o si bịa ọwụda nọ na Amerịka nọ Germany nọ London ụdị ihe eji eme ihe okwu na na mba dị mma akịrị ụlọ ka mma o gị gbaragbara akụ gị biko lụọ ụlọ bịa ji ụmụ masta gị kpaghara ama mụrụ n'anya ka udehi site ọbụ n'obi so ọ ka o si mee amarakwa nna m o jikwa na wa kụrụ ụlọ amata onye kpara ya kpa onye ọdịdị pipe respect ya gị amadụ ka eji aga n'elu ụwa isi ụka ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya kụrụ ụlọ ọnwa kụrụ ụlọ mara ya kpara ya na isi ụka ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya kụrụ ụlọ ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya kụrụ ụlọ ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya ma onye bara ya ọwụjọ ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya kụrụ ụlọ ọwụ na kụrụ ụlọ ya ka ebe o si bịa ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya mara onye kpara ya enwere m ụlọ elu na Aba ọwụ ihe eji eme ya enwere m ụlọ elu na Lagos ọwụ ihe eji eme ya ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya mmadụ onye kpara ya kpa akụruo n'ụlọ ụlọ elu a na-ebe a ụlọ elu a na-ebe a akụruo ụlọ amara nwunye kpara ya na maka iru na vileji ọwụ ohere ya nwe ya ị nwere elu na Lagos ọwụ ihe eji eme ya oloda mana elu na vileji enwe onye nwoke ọwa kụrụ ụlọ ya ọwa kụrụ ụlọ ya ọwa kụrụ ụlọ ya kụrụ ụlọ ya ka ebe o si bịa steeti Igbo nne m akụkọ eruru ụlọ ya onye nkụ Chineke steeti moto si akụkọ eruru ụlọ ya dede sera nne m dede akụkọ eruru ụlọ ya dede gaa n'ihu dede nlọnji dede nlọnji dede nlọnji n'usoro ziri eruru ụlọ ya ugo m nwanne m ugo m nne m ugo ma nwụọ na ezi nwanne m ka Chineke na mkpụrụ obi gị emeka ihe dị ọha nne m akụkọ eruru ụlọ ya daki ekelele Austin papa nne m akụkọ eruru ụlọ ya mantone steeti Igbo nne m akụkọ eruru ụlọ ya ịdị maka Babylon kpukpukpukpu osisi ka nkwụ the boy nwanne m akụkọ eruru ụlọ ya dede nchas gburu egbu na lumezimo ịza ya ejemọnụ dede gaa n'ihu dede nluka eto dede nluka eto dede nluka eto dede iwe omere nwanne o dedede akụkọ eruru ụlọ dede nlukule akụkọ eruru ụlọ dalọ nji nne m akụkọ eruru ụlọ ọjọ onye osiri akụkọ eruru ụlọ ya dị akụ na-eruru ụlọ ọwa kụrụ ụlọ amata onye kpara ya kpa kaso lọta ụlọ lọta ụlọ ekele ekele m okenye sachocho dede m Albert Agụọha dede akụkọ eruru ụlọ
Johannes eze idebule akpọbi one of olele m chukwu nna mkpụrụ obi gị na ndụkwala n'udo ezinụlọ gị kara obi o amen. Aja limited nwafọ mbọtụ ekele ekelele m ụmụ okorobịa nọ na mbọtụ awụ ndị mma daki ekelele okwesi nne m akụkọ eruru ụlọ judedu nne m akụkọ eruru ụlọ ibe nne m akụkọ eruru ụlọ okesima nne m akụkọ eruru ụlọ siwayo ọpara akụkọ eruru ụlọ obuja akụkọ eruru ụlọ ewe nje agbajala ọ gbatụrụ ụlọ ọgbatuole ọkụ osime olusi mmegene yorima na ya yorima Ikwu agbariele. o ya ma agba ya kwere jishi Onye nọsọ ha ọsọ nwanne ya. ekele ekele ndị dị chim ibe gosi na nwata bụrụ ọgaranya Progressive Brothers unu wụdachi ije nwayọ ọ akụrụ ụlọ ndị egwu gaanị n'iru dede Syracuse ọpara dede Remujis ọpara aje anyị na-akọ nkọ ịmaji anyị na-akọ nkọ ịmaji bụ nje o Ekele ekelekwere ma Chiva Social Club suga Nigeria. unu kụrụ aka Achivas anụwo ndị mma mma anna na-ekelele unu. ana m anụ na ntị eshi ekele kelele m akwa bụ ejide dọbelu asị m unu gaa n'ihu anyị ga na-aga n'ihu na anyị aga ala azụ maka ịla azụ bụ ọnwụ jee dịka chi nne m na Chineke nna mkpụrụ obi gị uko asịrị ike ewu ihe ọnwụ na-eme chima nne akụkọ eruru ụlọ ọgọziri nne akụkọ eruru ụlọ ọya nkụ nne akụkọ eruru ụlọ emetụba nwa mama akụkọ eruru ụlọ best njọkụ akụkọ eruru ụlọ jee ekele ekele Young Stars ike dị anyanwụ nwafọ ngọkpu ala aka na-anụ isi ụwa dịkwara gị mma nwanne m ọwa akụrụ ụlọ amatọ ịkpara akpa ekele ekele ndị dị mma Linus Nwachukwu ọwa akụrụ ụlọ sima akụrụ ụlọ ọwa akụrụ ụlọ amatọ ịkpara akpa ojila kama akụkọ eruru ụlọ ọwa akụrụ ụlọ akụkọ eruru ụlọ akụkọ eruru ụlọ amatọ ịkpara ya akụrụ ụlọ amatọ ịkpara ya akụrụ ụlọ owudufu nwa baraka emere onye amụzụ ochiri bịa oke nkịta dara ibia na lada ụjọ ọwa arụrọ ka ha na-arọ nje ụlọ ọkwa n'ụlọ kọmpọ dufu nwa baraka ye onye amụzụ chiri bịa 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 ọwụ ụjọ dufu nwa baraka ye onye amụzụ chiri bịa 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 nwanne m mere m ihe ọma were ya kọba okwu nwanne m kpọrọ konyere maka ya na-eme ngala
Kaka ebe ma o Chukwu dube m maka gị bụ ebe mgbaba m asịkwa na Chineke nye m ukwu njeje ije agara m ịnọ n'arịrị ọnwụọ ebe m bụrụ yi nko dije n'ime ije ya na-emere m ngala mewere n'ukwu nje uye Chineke ekele o imela asị ndufu nwa bara ka ihe onwe onye m ụzọ shiri bịa o ndufu nwa bara ka ihe onwe onye m ụzọ shiri bịa o udo na ịhụnanya ya ka anyị bịa n'ime ụwa ọyị m onye bukwele nụ nwanne ya onye na-ala nụ nwanne ya achukwu kere anyị o Chinwanyị niile anyị enweghị ihe na-eri ọkwa Chineke nwụkwụ ndị aga anyị enwekwa aka ndị eri ihe tufu nwụrọrọ tufu gamo adufu nwa braka enwe onye m ụzọ shiri bịa o nwanne dufu nwụrụ ọrọ enwe onye m ụzọ shiri bịa o dufu nwụrụ ọrọ enwe onye m ụzọ shiri bịa o dufu nwụrụ ọrọ enwe onye m ụzọ shiri bịa o dufu nwụrụ ọrọ enwe onye m ụzọ shiri bịa o ebe a dufu gamo akwa ọkụka na-afọtara eji ọnwa onye nwe na-ama eji ụka Dufununu mo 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 nke ahụ n'ụlọ ọrụ adịfuga m ụlọrọ ụmụ nwee na m ụzọ shiri bịa kama nwaanyị ụkwara amakụna otu onye na-adị ejeji oge nkịta dara ibie na lawa ụsa ha ewe ụjọ ọwa rụrọ ka ha na-arụ ebe o ọ bịara nga mmanụ achị mụ ya bịagbule ya mgbe ọ gara kpụgbafere ya n'azụ onye kwụkwanụ ejije n'ije nwa ngwengwe n'ụwa o onye o siri bịa o ewe abịakwula ha ọzọ come on lepie ije Chakasia ọ bụ oshi adị mmụọ nwanne lụwa he nga-aga ya onye ma echi uno simoro ana m alụ ụba akwara Fada Bid Nwaleri ọ nọkwa na St. Portus Parish n'ụkwụ nkwụ n'ezi alenye ogwu Mbaise ụwa dịkwara gị mmadụ ede m Otimedaki ekele kele m Okenze Boniface Amadi the traditional prime minister one of Obetiti ụwa dịkwara gị mmadụ ede m oke nwa one of enye ogwu ekelele ụwa dịkwara gị mmadụ ede m edenyi ji n'okoro Daki ekelele the back Ikeda anyanwụ nwafọ ngọkwala maka okenye dọtọsitaki a ekelele m udo dịkwara gị Aja Limited ọnwa afọ mbọt tufu nwụrọrọ dede m enwe ya m ụzọ shiri bịa gaa n'iru were ejewe kedu Igbo tupu nwụrọrọ ya onye m ụzọ shiri bịa o tupu nwa baraka ya onye m ụzọ shiri bịa o tupu nwụrọrọ ya onye m ụzọ shiri bịa o tupu nwụrọrọ ya onye m ụzọ shiri bịa o Dedi Motos onye nkụ n'ala Igbo tufuga m ịmasị owurele ọbịa na nke m ga n'elala mgbe ọ ga n'elu ugwu iji akpọla ya ọ wụnye n'ọsọ ya sọ nwanne ya onye si ahụma dị ya ma ahụma ga-akwụ iri aka Dufunwure o Dufunwuroro Dufunwure onwe ya na m ụzọ shiri bịa o Dufunwure o Dufunwuroro Dufunwure onwe ya na m ụzọ shiri bịa o tupu nunu m onwe ya m ụzọ shiri bịa o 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 ebe a obodo ụlọ ụzọ dị nse mere ndị ọ dị ọtị
nga ya hụkwa na ngole kwara ya wụrụ ka wuri lulu na gama hotis dede nchima ibe dede haima okoye ekelekele ndị dị rijin ibe elechakwana na mmanya n'elu ụwa ka Chineke kere Musa adonye Chineke kpọrọ ụgwọ ịchụcha igugo idireta oye dị mkpụmkpụ adonye Chineke kpọrọ ụgwọ otu ọbụla sokwa n'ọnọdụ gị dịrị a Chineke hụrụ ụmụ ya n'anya ọhụ mere o ji gba ọkụ n'ahụ so onye kụrụ onye kụrụ ọ ga ndị ndufu onye nyekwa nna ahụ tugide nga odu ahụ chie na ahụ glashi ebie o werela huleti n'ahụ ebe o elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu onye Chineke kpọrọ ụgwọ mba acha Chineke kpọrọ anyị ụgwọ ma mmadụ niile agwụla daki asa Chineke kpọrọ anyị ụgwọ ma ga nwụọna mana ebe anyị dị ndụ Chineke akpọghị anyị ụgwọ onye Chineke kpọrọ ụgwọ n'ezie ya mana ndị nwụkwa nna ahụ n'ụbọchị dị taa ọwụsa Chineke kpọrọ ha ụgwọ kama oge ha eruole ma ọ ga-akwa ndị ke ndị iro ha igburu ma ọkwa na asidenti emekwara ndị ji aka ha gbuo onwe ha akụrụlụ na nlabe mkpụrụ akụrụlọ 8th grade of enye ogwugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa onweghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Jehova kpọrọ ugwu elechala m anya gburugburu ewedoghị Chineke kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa ọ dịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa enweghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa enweghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya enweghị onye Jehova kpọrọ ugwu a Chineke nna wụsakwa na ngozi nye mmadụ niile ma onye ukwu ma onye nta si ya zụ onye ọbụla ahụ ọkwa nwụchama ya chara ọha niile mmiri ezoma mmiri ezoro ụwa niile ọnwa agbamakwa ya gbara ọha niile ọnwa chama anwa chara ọha niile nke a gosi na Chineke adịghị akpa oke ihe gosi na oge Chineke gụfere agụfụ ọ hụrụ ụwa niile n'anya ebe elebe m na-aga ndị mmadụ na-akọwa ọrụ ọma Chukwu ebe elebe m na-aga ndị mmadụ na-akọ n'aka ụkọchukwu ma onye ukwu ma onye nta onye ọbụla na-akọ ọrụ ọma Chukwu nke a na-egosi anyị na Chukwu hụrụ anyị niile n'anya agala m elugala enweghị onye Chukwu kpọrọ ụgwọ elechala m anya n'elu ụwa adịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa adịghị onye Chukwu kpọrọ ugwu elechala m anya n'elu ụwa adịghị onye Chukwu kpọrọ ugwu elela m anya n'elu ụwa adịghị onye Chukwu kpọrọ ugwu daki nwayọọ ebe ọnwụ gbawa ya gbazuola ụwa niile jijie nga ahụ anyị ekelekwele Chineke nna maka ndị ụka o nyere anyị n'ụbọchị taa ewele ọ dịkwa n'izi Imachib ọ ego ihe a na-akpọtụ ngwa were gawa Imachib recording studio enye ogwugwu Mbaise ọ wee jewela aghala sikwa ahụ si anyị bụrụ onye shanya ga-adị si dọf
akwa ebila ogbonye na-aga aga gaa n'iru ịya m anụ ana m anụ adịkwana onye Chineke kpọrọ okwu n'elu ụwa ebe o mechakwara the young and the darky ya wuru ndị rijugo afọ onye makwana echi a Chineke kwanụ ọgwọ mgbe oke nyere dibịa sima ekele kele m Obinna Ejike alias Puma gị na-erile gị cheta Dr. Sadaki a Chineke nyere gị ndụ ede taa lukwurandụ chekwa echiche bifo ọ ga-emewe eme elechala m anya n'elu onweghị onye Chineke kpọrọ ugwu elechala m anya n'elu onweghị onye Chineke kpọrọ ugwu elechala m anya n'elu onweghị onye Chineke kpọrọ ugwu elechala m anya n'elu onweghị onye Chineke kpọrọ ugwu ihe na-eme isi anyị n'aka ele osile ana m ahụ ya onde boko ndị omere mmadụ m onweghị abịla anyị ti ụmụchukwu ama mgbe nne meghe sa ha ma abịla kata ndị ekwurula ihe wee ya ọ na Chineke a ga-ekwu unu asị m ya gajiri nwoke ọ gajiri nwaanyị ndị boko ka aghara na anyị amaracha aghara dị ụjọ nwa ọkụkọ si hụ ya kwe ha kpọkịsị ya ọsọ ha na olie anyị amara ejie na aga ehe anị ya wụrụ ka wuri lulu onye si megbure n'ụwa echekwa ya n'ụwa ọdọ abụgburu ya ọnụ ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'ugbo amacha aghara ọ dị n'ụjọ ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'omigbo amacha aghara sadị n'ụjọ ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'omigbo amacha aghara sadị n'ụjọ amacha aghara dị ụjọ oke nkịta na-arịbie n'ala ọ gbara rụrọ ada ụjọ ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'omigbo amacha aghara sadị n'ụjọ ekele kele Kristo ọgọnụ Ugochukwu okoro agbara ahụ ọkụkọ n'ala Igbo ugo dị ọra mma ụwa dịkwara gị mmadụ ede ndị boko ka aghara n'ugbo ndị boko ka aghara n'omigbo ndị boko ka aghara n'omigbo amacha aghara sadị n'ụjọ
nke sef mmadụ taa ozu echi ọha eji eme ihe ndị boko karanumo ndị boko karanumo ndị boko karanumo amata n'ụzọ anagwonna ndị fada na-ebe n'akwa o fada mbaka na-ebe n'akwa o ndị ụkọchukwu niile na-ebe n'akwa o akwa na-ebe olule chukwu ntị o ama nke nne ekwe nzaba ekwujuola nwayọọ nwayọọ ọ bụrụ agwa egwu ije nwambada gara n'ukwu ugiri adada nwambada alakwa n'ala gị nọ na-asa gị mega mmadụ ịnụkwa ngaghị emego onwe gị ama nke nne ekwu ha chụrụ ngali ọchukwu ụzọ nwanyị ekele kele m pres Nnamdị ọnwa olere ọnwa afọ ụmụlokpula agwa ụkwụ atọ gaa n'ihu dede m ụwa dịkwara gị mma o ụmụ suku anaghị na-ebe akwa o ụmụ sukulu na-ebe n'akwa o mama ha na papa ha na-ebe n'akwa o maka ihe mere ha o ụwa dị ụwa dị ụwa dị elelikwala nọ ma leriela o chai Dakidibe ụwa tụgbola m n'ụjọ ekele ndị ede m John Amechi the white man na ala ụmụ ọbara ngwuru ụwa dịkwa gị mmadụ ede m ọtịmete ekelele o sola ana m ahụ ya mgbe were ya Dr. Sadaki ebewele m akwa ụwa ndị boko ka hara fine aka ashianu m igbo aka o sola ogbu mmadụ ndụ na-akụ anyị mekwe na gịnị kwanụ amịrị ndị n'iwudo ogu ndị boko hara na anyị o ogbula ọbụrụ ka aka gị fụrụ ya nị anyị ajụgasị ihe ọgịnị anyị na-awa ọkụkọ ihe ọgịnị a na-abịakwa ya mma n'olu kwekwe akwa unu sha iwe ofu onye shama ya dị na mma ga-agụwụla m ụjọ dị ịghọla gwujishi iwe welelu Chineke Chineke mee ndị boko hafụ na anyị amaracha ara dịkwa n'ụjọ ọwụ Chukwu were ngọzi gị wụsa anyị gọzie ndị gburu ekwe lee ndị atịre ha ọgba aghara ọkwa baịbụl so onye gbukwala ibe ya mana ndị boko gịnị ka anyị mere unu ewe ebegburule m unu sha hafụrụ n'onye obodo a anyị ga-agbalaga apụọ m Eze Kristo Chukwu Okoro agbịda hụrụ ugbo ọkụkọ n'ala Igbo nke mbụ ụwa dịkwara gị mmadụ ede ụwa dịkwara gị mma o dedị na ahụkwa ihe anyị na-ahụ His Royal Highness Eze Reginald Amadi ezido nke abụọ nke obe etiti nwoke nna m ochie ụwa dịkwara gị mmadụ ede m gaa n'ihu ụgbakwana omegbu m ogbenye bụ nke gị ala mmụọ onye si naanị ya nọrọkwana n'elu ụwa ya chedekwa oke nke ya isi naanị gị biri n'elu ụwa ọ pụọ ụwa sakwa n'obodo mbụ ọ pụọ ụwa Chineke sakwa n'obodo mbụ isi naanị gị na nọrọ kaki nwayọọ ede ọ gwụla agbụ ụwa agwụla agwụ ọ kpọkwuru obere ma ndụ ọ na-agba ka oso ha mejikere anụ na m ogbu onye Izrel ahụ ihe ọma emekwurela ya n'elu ụwa ndị boko karanumo ndị boko karanumo ndị boko karanumo amaja adịdịdo dede Chukwu dị njọkụ aka
Uba Super na ala ụmụọbara. onye bụkwala ibe ya o onye agwọnọchi ekele ndị dị Fraịde njọkụ ụwa dịkwara gị mmadụ edem ikwezi nwachi ụmụọbara ngwuru aka na-egbu anụ na slọta na ala enyi ogwugwu udo ọwụgị igbo naanị gị ebiri isi naanị gị nọrọ. Ndị Boko Haram Igbo, ndị Boko Haram Igbo, ndị Boko Haram anyị, ndị Boko Haram Igbo, ndị Boko Haram Igbo, ndị Boko Haram anyị.